Mapingo. Yes, sir. Bega camera. Delilah. And in Julie. Try chokam. Sir, good afternoon, sir. Eke you could have pram on you. Enya, hey, Gare, Kehe Gare, Pram, Agadi Mokena, Norotum Gana. Papa me who be one sided. Tea and Pram, Agadi Mokeni, Huna. Where you go, well, I was so. Hamburger Bianga. I want to corabby the Never that. Hamburger Bianga, you Pram, Agadi Moka, guess me what I am. Kitakana, Becor. Come on, how I never know how to do. I don't have a cora. Get an apple. On a cora now, cook room. I heard the power. I hold the coram. Pilota get lasso. Okay. The letters are Tano. Much Lord. Tano. No, the wire now, don't dare take a bagoko. You can't say again on your wife or look. Yeah. Forever, it's a white hawk. I battle. You want your weather? I battle weather. It's a local, it's a couple. I asked for a caramadi. Is it a couple way bossa? I asked for the ball. When I'm I want to put amo. wine. It won't wine. Huh? Hey, Ditli, Bia Bruno, Kio, network age delay. Hey, Bishop, on network and be a Korea that time. Bueno, camera get lost. Let his guy you take before in a year before. Let his guy you take before or tell you where can work in whatever. I got to work again. I got you with you put that in the initiative. Okay, but I can't I'm booking you. Give it up for an why I'm a man wine. Could be held to the Cabago. You put that one in initiative. Mutakarana, wine. I don't give it a couple. I crack with a ball, Agbakaram ball. The way phone now like a gay lasso. Eloquent keep a go ta. Eloquent keep a go ta. I go by all logo. Aqua, but I go green. And then he never go time. I go look. Otele sana. We esagega. Imega saget. Ete me say one wine. Imega saget. I'm going to go Sagio.
iburu. O burukwa ibu. O burukwa ibu. O buru ibu. Akwa m o burukwa ibu. Ike me sagin. Emere kwa m sagin. Emere kwa sagin. Bịa so get on no. No, hey. Don n'ebe ahụ. Lekwe m go Otele gị na kwese wo nwanyị. Enwerekwa m Otele. Inwe Otele. Enwerekwa m Otele. Nekwa Otele ebe a. Ka wike. Kesi nwere Otele. Ihe a wike. Kesi nwere Otele. Leke wo Otele. Ima ihe Otele. Nekwa Otele. Ada metabakwa side a. Otele side a. Imekwara side oburu Otele. Okay, mbọ ya wuru Otele. Yes. Otele nchokwara imetabakwa Otele a na-erekwara ere. Okay, were ka a na-ere. Okay, agala gị ịzụ nke ahụ. Bịa were phone. Onye ebe. Abụrụkwa m onye Nsuka. Wepụ aka n'isi gị ka e were ihu gị kwụbatara m na skrin nga. Mam ihe ndị Nsuka ji nwechaa bansa bịa nga bịa ịgbagha bọọlụ. Ihe ka ọsọ bịara ji ọda dị nnọọ yicha nnọọ sama ndị na-eji egwu ala. Bishop amakatakwara mma. Onye ka ị mara mma ya. Ọ n'ihu m ka ị bịa ọ n'aka m ka ị mara mma. Ị ga-ama mma n'aka onye bịa dị elu gị esi m makatara mma. Itekwara size clothes kira kwa ị ga na alikekwara m. Ndị eyitekwara size clothes kira. Ndị eyitekwara akịta. Eyile ka mmege ntavi gaba. Mmege ntavi. Ele ihe na-arụ. Mụnwa na-amụtakwara ọrụ na side a. Side ebe. Na side a ebikwara m Lagos. Ibi na Lagos. Erughị akwado gịrị na Lagos. Gịsị na-amụtara ọnụ na side. Nna amụkwara mekanik moto. Nna emekwara mekanik moto. Ị na-amụ mekanik. Nne gị na nna gị ha dị ndụ? Ha dịkwara ndụ ọfụma. Onye goof ma onye ara nọ na family nne gị na nna gị? O nwerekwa onye goof na onye ara nọkwa na ebe ahụ. O nwerekwa. Ife ntiele mbụ. Amakwara m ihe bụ fenti bụkwara m. Mana adafgo m na before. Oge m na-agbakwa bọọlụ, mgbakwa adakwara na ana. Okay. Ịgbaga bọọlụ ha gbalie gị elu gaa daa n'ala. Agbatara m bọọlụ ifukwa ndị otekwara anyị na bọọlụ ahụ. Abịakwala ihe a ka bịa echichela anya explanation of bọọlụ ga ahụ end ya here now. Ịgbaga bọọlụ kwụ ka okocha bịa nga bịa gwa m sị agbaga bọọlụ. Ewetakwara m ego that time. Tere Chineke agbaga ọkụ. Enyi a wele ihu ga yiri akpa skuulu agadi nwoke agadi nwoke. Ịbịa nga bịa akwa ma ịgbaga bọọlụ. Iyiri ọkọ gị bịa ga akwa m sị ịgbaga bọọlụ. Ugbu a ịdafa atala ewu mekanik. Ịchọ nwoke bịa lụọ gị were tuba. Chere Chineke agbaga ọkụ. Akụrọkwa m ọkpọ agbanugo m ote before. Onye gbaga bọọlụ, onye ji achụ bọọlụ ọsọ na onye kụwa ọkpọ ele ndị iche. Onye ji aka atageti ọnụ na ihu mmadụ na onye jikwa achụga bọọlụ ọsọ ele ndị iche. Isikakwa m ka na-agba karat, m ga-akpakwa karat maka na na-agba ọsọ, mgbakwa ọsọ makwa snack down. Ịgba mụ asla. God, ọmụ a kesi ga-agba slack down. Ọ bụrụ ga na-agba snack down. A na-ejikwa onye chọkwara gị okwu like this ịbịakwa m gba gị snack down. Like ịbịa like this isi m na mmadụ chọkwara gị okwu. M ga-egwekọ tritekwa fọkọpụ onye ahụ. Tere ị bịara ịlụ di ka ị chọrọ ịwụ wife of ewutere ịwụ bansa nyere di.
bịakwara m ịnụ di. Ngano chere nga na akọwara ụwa say wo smack that e ga-treat the fuck up. Ọwa ya lụọ gị na ga aghọ fuck up traitor. Ele wa akọrọ gị na family. Anụkwara m kịta. Lanya, ana m achọ onye ọbụla ga-eme m obi amara m n'elu. Kwena na ihe nna gwa gị na achọ m those things. Achọ m ya. Ya na ịma data ara dịghị n'ime iji akọ ọkpọ biko gbata ohi a nwoke ibe m aga anwụ n'aka gị. Okay. Ara. Ụmụnne gị ọ dị ole? I dekwara 7. I dekwara 7. Ị nwere enyi nwoke? Enwetakwara m enyi nwoke before, but onye ahụ ọ na-akwa ekwekwa ka m mekwara ihe m chọkwara ime. So nchọrọ ijekwere na mekanik m, ọ sịkwa m ejekwara na mekanik na nwa ya na-akwa arụkwa mekanik. Alakwa mekanik. Gbachere dọgbọrọ. Ụmụ nwoke ole tara ala gị? Nwoke atabekwa m. Atabekwa m. Ha ga na-asị m na abụkwara nwoke na m na-emekwara ka nwoke, mana onye m na-ayikwara nsị a na ma takwarakwa m, ọ ga-anụkwarakwa m bifo takwarakwa m. Anakwa m emikwu ya na atakwara. No, anakwa m eme. Mami m sikwa mmadụ atakwara m, ọ tiri ọ bụ na mmadụ abịakwa nnụkwara m, ha ṅụkwara mmanya, ha abịa tawakwa m, ị na-akwa atakwa m otu ahụ, atarakwa m. Otele a na-atabe tuto mmanya sị a ga-apụ ụzọ kwọ mgba nwa isi nwa mmanya bifo atawa ya. Ara gị osiri ike? Ara m o shikwara ike small, o shidorokwa mana eyikwe push up, ọ ga-epushkwara ya up. Ọ ga-epushkwara ya up. Ara gị osiri ike ga-esi m eyi push up. Ị nwere ara gị osiri ike ga-esi push up. Ana push ara gị osiri ike. Bishop biko, ọ na m eyiro push up, ọ ma shikwa ike, mana eyikwe push up ọ ga-eshikwa ike. Mana ọ bụ na ijiri aka ụta jidekwa ya ụta. Ijiri aka jidekwa ya ụta. Lanya. Jọwọ na ịma na ara gị shiri ike, gwa m sa ara gị shiri ike. Ọmụ a ga-abịa dị aka jide ara gị ụta. Enyi desi aka gị ahụ Chineke agbaghị ọkụ. Iwerela aka mekanik edemonstratela m a ga-esi jide ara. Iwerela aka gị mekanik edemonstratela m a ga-esi jide ara gị. Ari dewere aka ụta a na-ejide. Ele ihe nọ gị n'obi na? Ngwando mbawa ajụjụ ka m jụga gị chebe eme gị interview ndo. Isi adịbụ onye tarala gị? Nwere kwa onye takwara m. Ngwando nna meme gị interview ebela akwa nna. Ya na eme mara mara gị osiri ike m ga-send somebody nna. Isi ndịkwa ka onye ahụ sikwara ya na ọmakwa njekwa ebe ahụ ọ ga-afụrụ m, o mejọkwa ya, ọ nawakwara. Oge o mejọrọ ya alawa. Oma ota, ọ nawakwara. Ị mụọla nwa? Mmadụ atarakwa m, mma si mmadụ atakwara m, otu ịnụkwara m. Okay, ugbu a ka m chetara ihe kwuru ahụ. Genotype ọ? Genotype m? Nke emekwara na school. Amakwa m nke emekwara na school, ihe edere ebe ahụ edekwara. Lanya, ana m like all these things. Genotype gị ihe edere dị ọmma gị gara aga wetara gị result. Ejebekwere m n'aka m, onwebego ihe bịakwara m di, ejebekwere m n'aka m. Blood group gị kwado. Enwere ọbara wụ OA. Enwere ọbara wụ OA. Enwere ọbara wụ OA. Na school ka oge m nọkwa secondary school ka emekwara. Na secondary school m ka emekwara. Ozole. Na-ekpọ nọmba gị nwoke ọwala bịara na gị na ya gwodowe ya dị ya. Kpọọ nọmba gị ha kpara ma gị ha furu gị.
Bon number Bruquedo be here, I got him have called you. Bon number it's like about okay. 081 1415. I saw one, yeah. You make a call. Bon number against him 1450. 081 1415 82 73. Check and check here. Because can't take a number. I got a new SIM card. Anyway, I got a new SIM card. Bosha. Ima kwa shika na mjukota. Oh, one boy, bem ne mekwa mechanic. That boy, bekwa na kura phone mu. Or scram ko omekwe call. Oh, kwere phone mu ta o. Jite kwara afro. Oh, what the kura na SIM card. Ngekwa mgote kura SIM card yesterday. Don't worry. Don't worry. Happens a number. Go on to eh? You go to mad to Chotakwara from Kakoro to Moya Chquash for number again. I'm number. Nana. 081 5714 1817 1817 Ogula. Ogukra. I won't go your lap or get that stop some that now. Bow. But thank you. What did him naga here? Gambia in yeti. What did a laying Ganda back like a share produce the Enugu state chief after Amo Monday. A language I produce again. Lengana no the Amo Heke. Sorry, my network was frustrating me then. Sorry, network on the Muslim. Hey, no off man. Get at that to Lady Bagotre here, shinga for so club. Or get bagapole. Get me on one neck. Get me on one neck. What pack at you? No, sir. Mbao. Money I brought one the mammonyo. Okay, my whole life never happened in Wako. Yeah. The way phone again, I keep you to Lazo. Who came there? Otele Rosana. Ela hi faraga ka fak eya protunga. Otele Rosana bia ha warrior. Mba, kini warrior. No. See how the warrior around. No. The tall and so. Sorry. They can't call it with Soko. Yeah, is he had the audio? No, sir, warrior. I got you came now. Madam Managi Shinobi. No, sir. No, bam. I told that all child seriously here. So we shall. No. Tonwa. Danny, that front, what pack I do. Hey, God, this one. Oh my God. I'll be funny. Just try not to laugh. Not to laugh. What is wrong now? Or give me one. Bia never leave and when I have Ferenga or would just hang Oh, where you feeling? No, that can still again now. Lay now.
free. This is me. I'm not seeing you, Bishop. Where phone, okay? Okay. Aga. Ogechukwu. Okay, Chukwanya. Werumba. Huh? Ogechukwu Werumba. Okay, Chukwueroba. From family of Ngandi Nwara. I told that touch, he be a kid serious. Okay, sorry. Nagin Naga Hadendo. Eya. Munaga Diola. ID4. And when I watch joy me when I watch up potato with Sawaragi, we be cook you back. I won't walk camera. Makamoka will I better give qua him. Walk it all like Agabia, more like a yap. Agwajọ ma nwere bi kpaso mi we mbere ga akwa. Agwajọ na. Ubakwa. Oh, agwajọ akwa. Ija agbajo Otele. Eya. Ọrịa ogbi ọ nọ na family nne gị na nna gị? No. Ọrịa ntamu. Ọrịa ntamu.